APM. More even I be ATM. I prefer to call him ATM. There is something I want to say again. You see all this bank something. Sonia Akparawa have already taken that stand. Any bank, the USB mepre, Sonia Akparawa go inside, try to dig out some certain questions, some certain things. And whenever he came out online to say all sorts of things against the bank, against that account, people will not understand it. All people know is that they will not try to say that our account is exposing our people. They forget that Sonia Akparawa is the one trying to, expose everything every account that we have. Because yes, this is what he's doing. And the people supposed to understand that everything that is happening in account we have is because of Sonia Akparawa exposition. Dr. Ngozi said this thing last night that these people have trying to fight every account we have. And we will continue to put money in our account. When you talk about this two-dimensional account, they are talking about humanitarian account, which is humanitarian account. Some people do not understand about what this thing means. Let me just clear it once and for all, people, so that our people will understand when we talk about this humanitarian account. You see, any account you open under humanitarian account, no matter where you open it, that particular account will stay for the purpose of it. Now, what do I mean about that? Let me just clarify it. Because any humanitarian account you open, the money is made, or the money is going to go for the purpose you open it. Yes. If for example, as Russia and the Ukraine were fighting, and you open an account with the Ukraine name, this money is going for Ukraine. Otherwise, you got one kind of so we are not over, my brother. Okay, yeah. This an account name prayer now and the Ukraine. And under the humanitarian affairs or humanitarian services. And when a country get me to account to her, maybe na Jos Nigeria na Jos. Give me this the world will fight for it, not even only people. And the reason why is that I want to clear this thing now is because of all this. I want to debunk it. I want to let Biafrans know the meaning and how the thing work. So we are not by. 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 Okay. Can you buy Kusiria now? Okay, Biafra mepe account now. Ego bula omu Biafra turu na account ahụ. Enweghị ike isi n'ọma because onweghị ike isi n'ọma maka na o shiri humanitarian account. Asị ka e were ya agaga nyebe ndị lụgọgụ na Russia ọ ndị lụgọgụ ebe no. Ihe eji mepe ya wụ maka ndị Biafra and ọ nọ na under ndị humanitarian service. So ego ọbụla eji nga wepụga a ga-eji ya gaga nye ndị Biafra. Ego ọbụla ime ya nga wepụta a ga-enye ndị Biafra. Amasịkwa America chiga ego nke ahụ ọ bụ ego Biafra ka ọwụ. But ihe mere na ejikwa ya humanitarian account bụ na asụ na ndị taga ahụhụ ndị lụgọ ọgụ ndị na-enweghị onye ndị a ga-ejere aka ewetara ndị na-enweghị ya ga-eri ewetara. So akaụntụ ahụ emepere n'aha Biafra, then ego ọbụla abatara nga ahụ a ga-ewere ya ka aga nye ya ndị Biafra ewetara. Ọ bụ ya wuhie datin ọwụhụ dat na ọwụ eweta bikọt of akpọrọ ya humanitarian account eweresi ego ya agaga nye ndị lụgọ ọgụ na Gaza ewere ego ya agaga nye mba. Ọ dị ka NGO aka ewetara ga-emepe akaụntụ na public ji mepe account. So ego ọbụla ị natara ọwa aha ndị ahụ ọwụ the purpose iji mepe account ahụ ihe ebe ego ahụ ga na-aga. Okay, my brother, ọ dị ka nkọwa gị adịkwa ọgbagotego ka anyị were ụda anyị nkụzi gị adị oke ịnụgo ka anyị were onye na-aghọta ya gajọ ndị ya dị ya. Ekwesịrị ịwụta ya like that. Ha na-aghọta ya gajọ ndị ya dị ya. Gento, our PLA, they have to cooperate now because the way Ogenkere and their group